Kedu ebe unu si n'ọkụ anwa? A si ọrụ ugbo na alụbi ahụ nna anyị nyere tupu ọ nwụrụ. Ebe a ka si ọrụ. Ikenna, nwanne m nwoke. Okwekwa ka m gwara na m achọrọ ozi ịfụ ụkwụ ga na nke otu echi nwunye gị. Nyere nke mkpọkọrọ nwa gị ebere. Iwe kacha eti wee banye na ya. Ikenna. Ka eji ekwuzi ọjọọ okwu azụ. Ọ bụrụ na ahụ ọ bụrụ na anụ obi m ka anyị soro na-asị m ị ga-asị m nnọọ na-agwa m nke ọzọ. Ikenna akpọkwara m okwu egwe m iwe. Ikenna kpatịkwara anya gị. Amasị m. Mgbe ị kwuru ọfụma n'ụlọ ụka anyị na-eje a na-ekwere anyị edurukwa alagbachikwa ego. Ikenna. Kekwa nke bụ isi ha abazina na anyị obi nna anyị ahụ. Mba, ị kwesịrị wee na ukwe. Ị kwesịrị ikwu ukwe. Ị kwesịrị ikwu ukwe maka na mụ na ebe akpati dị n'ụka dị n'omenala. Gee ntị ka m gwa gị ọfụma. Ọ bụ na ọ bụrụ ofu ife na ịbụ nwunye m nka na-eche uche ka nna ya nọrọ agụrị ewere m ihe achara gị isi. Ihe a ngwa gị ka ọ dị gị. Kedu ya? Ifuru Ikenna nwa bụ Ikenna. Ikenna na n'ife na-ekwu bụ sọzọ ga-afụ ụkwụ ụnụ na-apụ na anyị ahụ. Ikenna akpati ekpuchie kedu ihe ọkwa ifuru n'ụwa Ijeọma ngwa wee nụ mma ọsịsọ gị na mma gị ọya nwanne m nwoke emere n'otu anụ nwa m nwere isi adụ osi ọzọ ga-enwetakwa uru na anị a Chelo. Biko. Adi okwanu mo to. Mba kan yo ne ya biko. Mma ye ya biko. O ya rapu. O, kai. Ahotaro mo de nka. Ama nso mi ihe na-eme nna anyị. Ama mo de mo ojo ba ni. Ọ na-emepe ụta mbụ. Ọ na-emepe ụta. Ya ka hapụ ya. O ibiri n'elu. Nsogbu adịghị ha. Ọnụgo ihe ikwu. Ịchọrọ gị gwa ya okwu biko. Ama ma mmụọ ọjọọ ga-apụ ya n'isi. Nsogbu adịghị nwunye m oji obi. Ọkwa mere ha ahụ. Hapụ ya ma ọ dị mmụọ ọjọọ bara nwoke nke a n'obi. Kedu ka ihe bịara na ama akwa ihe akwa mba ahụ ga-emenye kwa n'ifele n'ihu okene dị nke abụọ. Awọta akwa nwoke akpati. Ekele Olisa kere ụwa o ka eme ka nna nna anyị ha si eme o agụ ụzọ agụpụ ọnụ o chiefugo Ichiokoro. Okike. Okwu ndụkwa na mmụọ. Okwu mara mma kama na onye gwọrọ ọnụ ụkwụ abụọ ya gwakwa o jide onye. Abalị. Ịma anyị na-ejide n'aka anyị jide n'aka ịba. Nọdị ala eji n'aka gaza n'ọdị. Mgbe ọbụla m na-eri ihe ma ọ na-egbu egwu ma atụrụ ma ya mgbe na-abịa. Eji m ọjị n'aka ka anyị gaa n'ọja ekene Chukwu. Ngwalụ. Ka eme ka nna nna anyị ha si wee mee Chukwu onye kere eluigwe n'ụwa na oke osimiri uju anyị ji ọjị n'aka na-akpọgo ụmụ gị na-akpọgo n'ụtụtụ ahụ onye mere ka anyị lara uwe kunie n'udo anyị na-asị gị mma mmadụ rege n'aha Jizọs ịma na iji n'aka anyị na-ejiri n'aka mwesị Chukwu okike anyị ji ọjị n'aka bịa were ọjị o
eke ị ga-eketara anyị ihe ọma na anyị ji ọjị n'aka o ori anyị ji ọjị n'aka o ori ị ga na-erotere anyị ihe o afọ ị ga na-afọtara anyị ihe o nkwọ ị ga na-akpọtara anyị ihe dị mma o uwe so onye hụrụ anyị si na ọhụụ amadị chigbukwe ya nye na-apụgbo Chineke lekwa ọjị ata ya n'obodo gboo anyị wata n'ibelibe uwe si na anyị ga-ata ọjị ya o tata ndụ Chukwu okike gị nwa ga-ata na ọ bụrụ ma anyị wata n'ibe o otu aka ọ ga-adị n'aha Jizọs o lekwa ọjị nke gị ewerigonu m ebe ndị anyị na-ha si eje ha were anyị ọjị Abati anụmanụ n'afọ m ka asị nka ndị ọgụ ọwa akwụ ketara ka ọwụtụ aka eze gị dị Abati aghọtara m ebe okwu asị gị ọwa akwụ ketara ka otu aka eze gị dị ka onye wu diọkpa na be nna gị onye bụ diọkpa ọmụnwa bịa n'ọgwụ awa ọkpara be nna gị mụnwa bụ akpati na-ekpuchi onye ọma ekpuchi onye ọjọọ ezi otewozie ị na-aza akpati ọwụzie na akpati nke Ikenna chọrọ ka o kpuchie gị akpati ekpuchiri gị ịmaghị ala ahụ nọ na ụzọ nkwọ n'ọgwụ akwesị inwe ala ahụ ya obi gị na ewerezi anyị akpati isiri iwu akpati ga na nwezi ihe nọ n'ime akpati na-ekpuchizi ihe mụnwa nụtara mgbe amatakwara m na mgbe nna m kere anyị anị o were anị ahụ wee nye nwanne m nwoke Ikenna ọ ma ihe o ji wee mee gị makwa nke na-emekịta ndị oyibo abatago n'obodo anyị ahụwa ala ahụ ka ahụrụ makwa ya ga-ebunye gị bilion milion trilion bilion ego ịgara ihe ụra ị nọ n'elu ego isi n'elu ego furu gbam ịda agbaji aka puku nde anyị rikọta ego ihe na-agbago na-eri ego osi gị mana imi mana ihe na-apụ esi ego chere ewekwe n'iwe biko ị mara ịbụ ezigbo enyi m kedu ihe ị chọrọ ka m mee kịta ihe chọrọ ka ime ka ị na-ekwu ekwu mefe ya n'aka ekpe maka na ọ iwuru dị mkpa n'isi ego okwu ga-abata m wefere n'aka ekpe ịbana ọkịta kere mma na ịbụ ezigbote enyi n'aka ekpe ka si wefe ya bụ mụ nwebe akpati mkpuchi n'ike m anyị abụrụ nke m ichekoro okwu dị n'okwu a m ga-abịa naba ị ga-anụ onu m ọ na-akwa ka ọ na ndụ nsị na ị ga-anụ onu m mụ nwebe akpati mkpuchi ihe n'ike nna a na-abụrụ nke m ichekoro ị ga-anụ ozu m akpati ọwụ onye mee ngwa ngwa o meghara ọdachi hapụ ọgwa akpati ana m ekpuchi onye ọma ekpuchi onye ọjọọ ị ga-anụ ozu m be ya adịkwa m n'ugwu lewanụ anụ ọhịa nwaanyị ọbụla nke ọbụla m wetara ka nara m nwaanyị ọbụla nke wetara ka nara m nwaanyị ọkụ i wetara onye otu anyị si weta weta ọgbaghara ha kwela gị ọgbaghara n'ezinụlọ gị anụmanụ akpati ahụ ga-ekpuchi gị ị ga-egbucha chụcha ụmụnne gị niile tụtụrụ ụmụnne niile gbugide ndị ga-akwa gị agba nọsị anyị nwere ndị ga-akwa ya ọnọdụ ada nwaanyị na-eti asama nna m dị ọkpa m na-asị kedu ebe ndị ikwu nne na-ekweda efi nke unu ndị di ana na-ekweda efi nke unu kedu bọis adaeje ma ndị ga-ese nkete na-agụ ka Chiamo Chinedu nna ya aghọtazikwa m ihe mpa na nwanne ya nwoke na-ejezi ka jukwara m anya anụrụ m papa ha kiri ha ala ahụ tupu ọ mana nna ya dị alụ ka Chukwu nyere ya na nwanne ya nwoke n'aka otu a ka nsikwa ekpe
Ke ibu onye obodo anyị? Abụ m onwe ya mere. Okay. Nzọba adịrọ. Mana afa ya bụkwa gịnị? Afa m bụ Ijeọma. Ezigbo afa. Ezi afa ka ego. Ọmalịcha nwa m. Ịmaka. Onye nwa mere m ji wee kwụsị gị ebe a. O nwere nchọrọ ịgwa. Nyere m anya. O nwere nchọrọ ịgwa. Biko, ị na-afụkọrọ onye fụrụ gị n'anya. Onye ọbụla fụrụ gị n'anya na-afụ ya n'anya. Ọmalịcha nwa m. Ọmalịcha nwa m. Nke ego. Ịmaka. Ikenna! Ka iji mba wee obi adọrọ m mmanụ isi m n'udo adịkwa. Ikenna, o wee bụrụ ya bụ na nna agafe na anyị adị n'ama. n'obi m afọ. O wee bụrụ na m fụrụ anyị asụchasị gị. Ikenna ka njọ. N'obi m ahụ, n'obi m. Anọ m n'obi gị. Nsogbu adịrọ. Mana Ikenna ihe nji wee bịara kịta bụ egwu adagharịgo. Achọrọ m ịfụgo nwa bụ Ikenna ma ezinụlọ gị ma onye ọsọ ya bụrụ na anyị ahụ ọzọ. Kekisikwa ụdị okwu a. Ọkụ doro gị anya doo m anya na nna anyị kesịrị ya na were anaghị nye m dịka n'obi m. Ka ị ga-esi m ụkwụ ma ezinụlọ m aga na ana nke m kwana. Ọ dị mma ntụlere ọ dị mma nụ. Ikenna, ama m na nwanne m bụ nwanne ebe adọrọkwa mma. Ana m ka ọ bụ anyị gara aga ebe a. Ikenna, ama m na itogokwa ịkata gị arụ. Mana aga m agwa gị na ime kara m ogologo kakwara m mkpụmkpụ. Ikenna, ọkwa ifuru anị ahụ soro aka gị ebe ahụ maka na mụnwa bụ akpati ndịda na-ese ese. Ikuku nnukwu anụ ka m na-agafe ikuku edereju. Mụnwa bụ akpati ka ị nechere anya wee na-amanyere ere eme fụka. Ikenna sepụ aka na ana ahụ maka na akpati na-edokwa n'ụka dịkwa n'omenala. Dịka ngwa nwanne m nwoke, o nwere ihe ị ga-ekwu, o nwere ihe ị ga-akọ, o nwere ihe ị ga-emenata ka a hapụrụ ya na ọmamenata. Maka nke a sị akpati si na be m si be m pụọ ka iwe aghara iru m n'ọkpọ maka na o ruo m n'ọkpọ ọ ma amasị gị. Mụsibe gị pụọ nye m efe sebe a pụọ. Ị ma ihe mere akpati kara aka, akpati zuru oke. Ịkagara m ogologo ime aka m nwee nnukwu afọ. Ị ma ife men iwe gị aka na-abịa n'ọkpụkpụ maka na iwe gị ga-abịa n'anị. Ọ ga-edere n'anị ka nlawa ọ na-arụ n'ọkpụkpụ kama ọ ga-eru n'anị. Akpati Wakwara ebe ọzọ maka na bụ ana m ka ọ bụ ọmamme nata na ọ dị gịnị mba nụnụ ọmamme. Ọ kwesịrị ya abịa ka efu mama afọ ọzọ gị kezie m Adịghị m enwekarị ofere ọrụ na-arụ. Ofere bịakwa bịa fụ m. Gọnọ ijeje fụ enyi gị nwaanyị. Ijeọma ka ị na-emezi ibe a ịhụgo ya na ọnyịnya nwoke nọ. Ijeọma ọkwa gị Hapụkwa otu ha si Chinedu na Chinedu. Ke maka ihe ụmụnne gị si Otu ha si na-eche na ihe chegbu na gị. Ihe ọbụla ikwu m na-anụ.
ọ bụrụ ekwesị asị ya bụ nwanne bụ akpati okwe mọ mi tọbụ ka ebe akọ ndị nsogbu kemgbe ụtụtụ obiri n'ala amaghị m ebe m tọbụ igodi ụzọ amaghị m ọ na ebe echala enwere onye m fụrụ amaghị ebe m tọbụ ama ije ji ụzọ m oke ife butere okwu a ana obi ana anyị nyere m ana nke anyị ebe a jeje ka ugbo ka asị jeje ka ọrịa ọsị na afụrụ ebe a na ife agbanwegokwa na ka o ji ebido maka na ọ tọrọ ana obi ọma na nna anyị mụ ga ihe achọkwa ife ụkwụ anyị na na-apụjikwe nke onye ka mere na ebe na-ahala onwe anyị ebe na-eti mkpụsisi m na-agasa hapụrụ ya hapụrụ m ihe ruru na hapụrụ m nke m ka m jee letọpụ garị ahụ afọ ọnụ akpati meje ma mati pepe ntọgbọrọ si godo amasị m no asị ka nje aka ka nje letọpụ garị ahụ Roslyn, biko chi no be Kedu kwa gira agbala otu a? Ka ihe na-eme? Ọkwa di anyị. Di anyị kwa? Gịnị mere di anyị? Kwadi dibịa na be anyị. Wana apa di mumba. Si arapli anyị anwa. Anyị anwa kwa anyị anwa na mgbada. Si arapli. Mana ịma nọ ebe awa ka isi eri. Onye ka si ka mbịa gwa gị. Uchechi. Ebukwa n'obi amapụchago m. Onye ka ị na-etiri mkpu niile na-etiri echekwa m onwe ihe nso mezie na-agba. Ọnụdụrụ. Ọ bụrụ na oluro. Mana ọ bụ ọzọ ya ka ị eji na-ebezi ụdị akwa na-eti ngwa nne m gwa ficha anya gị. Ficha anya ebezina mma agwa di m. Ana m anwakwa n'oke m, ana m agwụ ya. Agbara ọnụ m agwa ka ya ana m ekwu ka ọ dị. Mma agwụ ya nweta aka ya. Onye akwa na-ebe isi eri nsogbu adịghị. Pichanya biko. Ya. Opa do. Opa amo na bi opa ma ka si azu no me yuzo. Ma e bataba no ka iwe. Oge buru nne ga osikwe ka osisi. Ya oke ba ekpere anụmanụ. Ememo. Adị egbu oge na ndị. Oh! Igama. Ya dikwe ndị. Ele na-ekwe ndị oshi anya. Na-eli na ọ ndị ụtọ. Ihe ụtọ na-atọ ụtọ. Ọ dị egwu. Mba, hapụ ụmụazụ kịta ha were anụ takpọ ka m bụrụ ụzọ taa. Na-ene m anụ na egwu ime na-eri nri mgbe ọbụla ị na-azọ ka ị bụrụ okenye. Hapụ omecha ma m ya ụtọ ọzọ. Ọ dị egwu. Ya ga o si ada. Ndị erikwa na nri kwa aka ka iri enye. Ime esi. Mbọsị anyị siri ofe onugbu. Ofe onugbu a bụ pọtọkọm. Ịma ka m na-anata Uchechi gbakwute m n'ebe a. Ọ sị na gịnị mee? Ọ sị m na ịgwa ha bazina na nna gị nye nwanne m. A bụrụ ọzọ ihe ọfụ. Akụkọ ka anyị yeghe onye taa. Nna anyị mana ihe abalị onye nkụzi. Ị na-akọzi m naanị ha. Dịkwana m anya ahụ. Ọ na ịchọrọ ka nje nne.
Ya Ijeọma. Nye mmiri. Bunye mmiri na-edijugo m. Na Iwana. Ekpatakpakwa agụ. Onye ara. Onye wagịrị. Na mmiri bunye m ọsịsọ. Olugokwu na ụdị a. Dị ara. Ọ bụrụ ofu nwere mmiri ahụ gbunye ya. Nna ya olugokwa n'ụdị a. Ndị ọdịbe ibe ọ ya adịrị gị na mma ka ndị n'ụlọ ụka anyị nwere nzukọ ndị otu Kristi. Kịtịkpa akwụ ọrụ anyị adọrọ mma. Ọ ya bụ eziokwu anọ m n'ụka na ọ na omenala. Nna ya ọ dị ọkwa mma. Nne, kedu ihe mere papa ji chọọ ịnara nwanne ya na amarọ m ihe na-eme nna unu. Ke ụdị mmadụ dị ha? Aghọta m ihe nna anyị na-eme. Hey! Mana ụmụaka m biko karịọ unu. Ụkwụ maka ada ama. Unu enwemikwa n'omume nna unu. Hey! Omume nna unu ajọka. Unu enwemikwa n'omume ihe. Maka ngwa gị. Ọ bụfu omenna ya ọjọọ. Mmanwụ akwa anwa mee ụdị omume ya. Ngị nwa mma eme omume. Ezigbo ada. Nne m nwa ga-emekwu omume. Ezigbo ụmụaka chukwu. Ụmụaka eji eme ọrụ. Maka papa ọ pụkwa na apụ ọ sị ka o jee na nke ya nwoke mana ya abatagbu. Hey nwa m ịmaka rapụ ụkwụ ka anyị baba eme ka nkọrọ gị. Kọkọ okwu ndị mmụọ. Roslyn! Rosa! Gịnị ka ọ gosi? Hey! Bịa. Kedu ebe ọ nọ? Nọdụ ebe ahụ. Kekwa nke ọ, aka m esichakwa nri. Okwu nri ka m na-ekwu, gee ntị, a na-asị na a na-adị m ọkwa tupu mmiri ozuzo ezobe. O nwere ihe m chọrọ ịgwa gị. Anọ m ebe m na-achịkọ mmụọ. Ịma na anọ m n'omenala na ọnụ ụka. Achọrọ m ịkọwatara gị ka ị gwara m ada gị nwaanyị bụ nwa m nwaanyị Ijeọma na mụ nwa chụrụ ego ọbụla o si wee na-eje ka nwoke chọta ya n'ụlọ ma. Ọkwa n'ebe m na-achịkọ mmụọ ka m si wee fụ maka na adịghị ama o mee mụnwa bụ akpati ndị da na eze ikuku na anụ ọnụ akpati dere ju akpati ekpuchie mmadụ kọwatakwara ya na asị na agwa ọmara agwa ofeke ofere esi ba anọ ma ọ ka nkwanyekwere gị n'oge ka ọ ghara ịbụkwa na emecha akagharịa gịnị ife mfu kọwakwara ọfụma maka adị ama ama ngajebe ndị esibe ka nna m
Onwe onye mbọsị ndị na-atọ ya ụtọ. Mba, nna m atagakwana m ahụ n'obodo a ma agazi negodu arụ ada nwaanyị negodu nna m ka maka nwanne gị nwoke na mmụasị nwanne m nwoke a wee ezigbote ahụ ọkụ dịrị m. Nwanne m nwoke a mere ihe ka ọkpụkpọ mmadụ jiri na akpịrị igbo ya agbọ okwu ilukwere ya elo okwu. Nna m ka o sizi ara ịhụ anaghị a nke a nna anyị nyere m ana obi ebe anyị na-eji akọ ugbo ọ na-achịgba m aka wee nara m ya wee na-egosikwa m na ya bụ akpati na ọ bụ na m ji n'ihe kwuru ga-ekwugide m nwanne m. mana nna anyị ijikwa ili ya ọ ya egotekwa ọ nwanne ya nwoke mma asị ka ije ilie ya na nwanne ya nwoke. Chineke kwekwe ihe ọjọọ onye ihu dị akpị obi fere azụ ka isi m jee yọọ onye si na ya bụ akpati mee ekpugide m ka isi m jee na amamụ maka egbokọ iji wee chụzi m ọsọ na nka. Nna m mana ihe nne m kwuru ka na eziokwu na ije yọọ ya ka ị mara ma ọ ya ekwetara pụrụ anyị ya. Nna m uche onye adịghị njọ a sị na agbakọ ọkwa nwa nwa n'olu ọ da awa aja afọ anụgo m ihe ọnụ ukwu aga m eme otu osi ejene ka ama ma ọ ga-echegharị dịka ụtọ nchikwute na mkwere ka m gaba agwa ka mama ma enweta n'ụlọ ka m mezuo onye ahụ kwuru ọ dị mma. nke na-agba ọsọ dịka onye nkịta na-achụ ọsọ ọ dịkwa mma. Ichokoro ndewo ọ dị mma nsogbu adịghị. Ana m aga na nke nwanne m nwoke akpati ka m ya hazie ụfọdụ ihe. Enwe ihe mere ni? Mba enweghị nsogbu anọ na nke nwanne m ka m na-aga. Bịa anọ m na nwa obere ala ahụ nna gị nyere gị na akpati nwanne nna gị chọrọ ịnara gị ya. Nna Ikoro ka m ga-eme ị na-ajụ m ihe chọrọ ka mee enweghị ị ga-emenwu ị ga-abụ nwunye nkwụ enweghị ị ga-emenwukwa akpati maka inyewe nsogbu akpati ekpuchie gị kama ihe na-agwa gị wụ ị ga-asa anya gị na-abụ mmiri n'ihi na akpati bụ ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ agwachala gị. Nna Ikoro ndalụ ekele gị ọfụma ọma na akpati ga-ekpuchi ya anụmanụ. Ikenna amaghị ihe a na-akọ n'elu Ikenna na-akọ n'ala ekwe ka akpati kpuchiri ya otu akpati egwu Ikenna nwatakịrị hụrụ anya arọrọ ya atụ a ọ nwere ike akpati ya akpati. Eberechi ịbatakwala kedu kwa n'ụbọchị ịbata? Ịbatala si nke yọkana ụmụ nwanne gị. Ọkwa na ihe mere bụ na nna unu na nna m ama m ife na-aga dịtị ngụkwana m ike ọ gwụrụ m ike sị ka m nọ n'ụlọ. Eberechi hapụkwa n'ihe nna anyị ha na-aga. Hapụ m na ya hapụ ha ka anyị rezie gị aka.
elekwana maka nne nne m gakwa nụ agụ ma ọ ga-abata nwa ntị oge. inwe ike gakwa anya ihe igotere anyị. Nsogbu ama m na iwetara anyị. Ewetara m ife. Akpati nwanne nwoke bịa Akpati nwanne m biko na be nke m na-agado ma hụzie ya ebe a biko ihe m bịara na be ama m ụnyaahụ mara na akwụkwọ okwu na iwe were iji udo ka m bịara ihe gbasara ala nsogbu adịrọ ifrọ mba anyị na-abala m ụnyaahụ ọ bịa gbarie m obi mana ịmago ana m ejekwa n'ụka dịkwa na omenanị ọkwanụ ka udo wee chia omenanị dịkwa ọcha ọ ka udo wee chia ya mere m ji ochịkọta mmụọ m ọnụ si ka mụ jebekwa ụnụ ụka kịta mana ebe ị bịagoro maka udo nsogbu adịrọ maka na echekwa m ihe achie ya ọfụma maka na ozu shimushi enyi ka nwanne ya ala Ikenna nwanne m nwoke mụ nwanne kwere anya si na ọ ka mma na mụnwa were ego nye gị maka na ya ka ị rapụrụ m anya rubeghị n'otu ahụ ọhụ maka ego ihe m bịara ka m doo ya anya dịka otu nna anyị chi wee haziri anyị ala ahụ mgbe ọ dị ndụ nwunye m oke nke m ka nru ọnwụ ka biko ka iwetunata jụụ ka ị hapụrụ m ka ma nwunye m na Ikenna ịfọrọ na okwu abatago na mkparị okwu a abatago na mkparị n'ere ebe m nọ n'ike na ebube ka m jee n'ụlọ nsọ ka m jee nara ike ị bịa kwụsị m n'ụzọ n'agbanyeghị mkparị niile ị nyere mụ na be gị Ikenna rapụrụ m ana isi gị rapụrụ m ana a na-amapụ ya Ikenna ka m gwakwa gị eziokwu ndị Igbo si na nwata etoro eto wara ọgọdọ ikuku kuo o buru ya n'ọgọdọ pụọ Ikenna kedu mgbe i bido yibo okpu ndị nze n'obodo anya ihe onye yiri oge abụmụsa ka m tụkenyere gị Ikenna adị m n'ụka dị n'omenala ekwekwana ka mụ nwa bara kpati kpuchie gị n'ahịa ndị mmadụ na-ekwu bụ eziokwu ekwekwana ka mụ nwa bara kpati kpuchie gị Ikenna Akpati nwanne m ka ị bụ asọchi sigbu uche enyi ka nwanne ya na mma agaba dịka isiri wee kwu mma agaba mana kwa ifere ana ahụ ba na arụ nne m nna anyị nyere m ịma napụ nwunye ya ọmame Akpati ọmame na-ata chukwu ajụ ala kwụpụrụ otele ana m afụ na ntị m ọmame ajụ Ikenna chetakwa okwu m ekwekwana ka mụ nwa ba akpati kpuchie gị maka adị m n'ụka dịkwazie n'omenala ọmụnwa ka Ikenna na-agbọrọ pọtọpọtọ akpati aga m enu gị ka mmiri ọ dịba ka nje nara ike nke mmụọ nsọ aga m enu gị ka mmiri Chukwu nke igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka Ichegoro otu nwa shi ịfọrọ na ọjị abịa ọmampụ ike ga mmadụ emekwere ihe ọjọọ were ka ọ jụrụ egwu Ikenga anyị enwetakwana ya bụ ọjị ka anyị mee ka anyị si eme onye ekwe ka mmadụ rahụ ụra o buru ụzọ naba ka anyị nwa dị ndụ ka ihe ọma na-emere isi anyị ịfọrọ na ndị bịa bụrụ abịa akpụta Igbo ewetara gị ebudo lekwana ka ewere ihe zuru ike
Letekwenye. Ebe Ikenna. Ọ dị nwoke o si adị. Ọkwa Ikenna. Nwata na-etoghị eto wara ọgara. Ikuku bịa buru ya buru ọgara. Ọsịsọ na-eme ọsịsọ. Bụkpọ ya anya, bụkpọ ya anya. Bụkpọ ya anya. Ya anya. Ikenna ndo. Ebe ole nọ? Wepụta ọfọ. Ọdajiri. Ikenna, ebe ọ bụla ị nọ kịta, a na-ezinyere gị agbara ka igwe. Ikenna ihe echebe, ezinyere gị agbara ka igwe. Ọkwa anọ m ya. Ichokoro, ọjọọ site. Ikenna nabago, ọ nabago, nke onye metụrụ n'isi ya. Anyị adịghị egwu egwu. Ụdị ọfọ ya na. Ọjọgoro. Chukwu nke igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka Nwam, Maricha nwam. Biko. Letere mama gị anya ọfụma. Ị mara ihe ị ga-eme ka ọ na-enwe aṅụrị. Mere ya. Papa. Nna m. Allah. Mama! Nam! Papa! Afum papa! Afum papa nanga! What's in the taking? Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị Ikenna, hey, ọla ka ọnwụ. Hey, mbao, ọla dị uche eti. Hey, mbao. Hey, mbao. Này cái quý chế. Hey! Mbao. Kedu ko aje? Ti ko tele mo kan tinye no o na nyina alu. Kampagi na tata ma gwe. Mebeleti. Hey, kefa. Kebisi. Di. Ikenna. Oto wa ni ro mo ebe ni. O si na ba mo do mo mo lindo. Ni ro ma Ikenna. Oto ni ro mo ebe. Wo na mo wa mo lindo.
Isi n'ebe. Nama. Ama. Chalunu. Amejekwa. Iyeje? A ga-eje mgbe abata na mgbede na. Ọ mgbede taa. Mgbede nkata. Ewo. Ebe gị na-eje kwa mmadụ. Ime onye ama akwa bịa. Bịa ka. A ga-asị gị bụrụ onye a bịa ka. Oke ọ na-ararụ ụra. Enyi bịa na onye a ngo. Mba, ị ga-esisi. Rosemary, Omaricha. Usitara mmanya, biko. Chita mmanya ka nna anụ. Chita ihe bụa. Mmusi ofe mkpọsị nke ọzọ. Debekwa na ya na anụ, akpati. Ka ṅụọ nnọọ ka m wee fu ụzọ na mmụọ. Ọtụtụ oge kịta. Oge anyị ga-eje n'ụlọ ụka eruo. Ị na-enetekwere m nke ọma. Ewuru ndị ọjọọ. Mana aghọkwana bụ. Ọ ga na-afụ ụzọ na mmụọ. Akpati, ịṅụsi aka. Ịṅụ aka. Ihe ọ na-akọ. Pasi n'ụlọ ụka anyị onye ahụ na-aka na-abara anya mana a ga-ahụ ka ọma abara anya n'ọnụ ọdụkọ na-aba Chineke Ikem mama ọ bụrụ Ikem rapụ maka na ọ na-arụ ụlọ rapụ Ikem abịago m anyị nabata ya ka anyị naba rapụ eziokwu dịka ị na-anyị be na-ekwu rapụ maka rapụ na ọ na-arụ ụlọ rapụ m ka m pụta Ikem ị na-anụkwa ọnụ si kunie ka anyị naba rapụ maka Ikem ọrụ obodo bịanụ alụ eme m alụ eme ewo maka Ikem Kibisi mume inapusa osamu Ikem hey alobo do piano hey oye kama ko Okoro ka bi na jeje. Obem kina de. Abati ndo. Mundo. Hey! Abati. Asegi ndo. Ndo kwa anugo nu mundo. Simana ya nke na wonde ga won. Hey! Kenna debego. Nikena ngo. Awo. Hawu. Igwe na anya o. Iga se de nu ha na won. Ana kwa na we de we butu nku. Onwe egbu karu aka o. Hey! Je pono kem je pomo kem o. Awo Bia ikeke keme. Ikeke. Osiri Ikenna nwanne m nwoke na Ikenna ngwo. Ngwa were ngwo. Na-echekwa obodo. Na ihe mere jebe ana m abịa. Agakwana. Isana dị ada. Hey, Abati. Onye ọwụla gburu Ikenna asụmotoro gbagbukwe ya. Mbaba, ịma bịakwa be m wee bịa kpọpụ iyi. Ime iji eje na. Nọnda gbagbukwe. Ichie Okoro gee ntị. N'akwụkwọ nsọ asị gịnị? Onye nwụrụ anwụ igbo
onye nwụrụ na onye nwụrụ na ọ bụrụ onye dị ndụ ga-enye ya nwekwa mmanya ọ bụrụ dị Chineke ga-agba onye ahụ ọkụ ya wulite Chukwunna ga-agba ya ọkụ ọ Chineke ya bụ ọbụ Okoro ị chọrọ ịṅụzụ mmanya Okoro ibe ha mere ngwa werezụ mmanya anabazie were ya nabazie ebe gị o mechezi wetara m olu Chukwunna ga-agba ya ọkụ binye asị gị na nwanne m nwụrụ ihe egwu ichekọrọ binye n'ụzọ ị na-ekwu na wee solie ị na-ekwu na Ikenna bịa be anyị n'ụtụtụ Ikenna nwanne gị nwoke ahụ Ikenna ọkwụrụ ihe Ikenna achọrọkwala eme ihe Ikenna ka njọ gide ya bụkwa okpuru ụzọ ejebere m n'ụlọ ụka ka nnara ike na-ekpekpe na-ekpere ka nsị ekpegbu onwe na ka njikwana gị biko ị na-achịkọta m na ọnwụnwa ị na-ekwu okwu na Ikenna nwụgo na ama ọfịsị ọzọ ihe bụ na mmadụ awụgo nke bụ mana nsogbu ịmana ebesina ọkwanụ ka ndị mmadụ ngwanụ nsogbu adịrọ ọcha kedu ebe isi na ya n'ilu ọma ka m fụkwa n'ilu ọma ụwa ka eji fete ka akpọ ụmụ nwaanyị aka ụmụ nwaanyị biko nne m na-ekwekwanụ n'obi mana biko nụnụ ihe anwụzi sobe n'Ikenna biko kakwalụ m mma chukwu ekwe na mmanụ nne m ekwu na maka ụmụaka biko nna m anwụnalụ m
Ya na nwanne nna m anwụ. Oh, c'est beau témoin de vous. Non, qu'est-ce qu'il met? Non. On va aller travailler de vous. On a mettre à garder. Mana ndị Igbo si aka aja aja na-eme ọnụ mmanụ mmanụ. Pete akọdị. How you check it? Buta nje. Oya. Ọbụkwa nna m nwoke ọjọọ. Ọ bụrụ nna m. Chi ọnụ je bute oche. Nna m mba. Mba, agazina na stezie. Abụzi ya nna. Ichokoro. Onye une. Nwanyị, gee ntị. Ihe anyị ji wee bịa ebe a enweghị ihe ọzọ dịka omenala obodo anyị si wee dị dịka obodo omenala anyị bịma anyị nwere omenala uto omenala obodo anyị adị ọha anyị ji wee bịa ebe a ka ị wee ike ghọta ebe anyị na-eje o nwere ike ọ na-agba gị n'isi gaga maka ọ na ihe ọnụ gị eghewe ike ọ na-apụ ọ bụghị anyị kwere ebe ebe a ọ ka anyị gwa gị site taa na-aga n'ihu akwe hụrụ akụnụba dị gị niile o ma garị anyị na-akwụ ebe ahụ hụra ma piko ologa ma ihe na-abụọ a n'ebe a na onye nwezi awụ akpati akpati iwenigonu mụnwa imerigo mụnwa bụzie nya mpa anyị nwụzie ka ị gị bụ akpati ka ị bịa kpụkọcha ibe niile ma mụnwa wee mebigo ụwa mebi ya nwaanyị geti ifi akwa Chineke ekwere ihe ọjọọ Chineke ekwechala ihe ọjọọ o kwechala alụ ka arụ omenala be anyị ọ bụrụ omenala ndị ọzọ ụtụtụ omenala ndị be anyị si wee dị ka anyị na-agwa gị mfe a nwụcha ntị gị ọfụma ekwere ihe na-agwa gị ihe anyị hụrụ anyị kwere bịa na anyị ekwuchala ya enweghị ọbụla ikwuteziri n'isi gị onye akaegbe imela before mmepe anya mee ya anya nwekwara ike mechie omechikpo unu na-agọzi ebe a fepụ before amadi ọha ma pịa gị lekwe na anya ọmụakọ na-ewere aka n'elu ọpa akpati ọmụ ka ị bịa ikwuchi gee ntị aka na be gee ntị akwụkwọ nsọ kwuru sị ịmara ana m aja iji n'ụka mgbe ahụ ị bịara akwụkwọ nsọ anyị ji n'aka ọ na-ekwu eziokwu ọ sị nwaanyị na ọ n'okpuru di ya mana nwaanyị achọrọ ịnọ n'okpuru di ya ntaramahụhụ dịkwara ya agbati gee ntị ihe awụghị anyị kwere bịa na-agbasokwu na-anyụ mamịrị na-ewe ọgarịnyụ mamịrị ya nweta agbasokwu na-anyụ mamịrị na-ewetara m ọnụ akpati ọmụ ka ngwa anyị ga-ahụ akpati ga-ekpuchi gị ngwa anyị ka nwatakịrị chiri ọma ro amadi ọha ma gbukwu unu na-abụ ebe anwa ya ma gbukwe gị maka si gị ọnụ amadi ọha obi dị m mma na anọ m eji m akwụkwọ nsọ si kwado ka ịbịa n'ụlọ akpati ịbịa ikuchi mụ oya ebere chi nwa ya ahụ ike nna akwụkwọ Papa! Agụgharị ka ndị na-ekwu ukwe. Agbala m ihe m na-anụ bụ eziokwu. Agbala m ya ahụ. N'odobe gịnị? Chekwara. Ọmụwa gị na-asụ na ha gwara m ihe anyị n'obe eziokwu. Ara rapụ gị. N'agwara m na obodo ka nje nwa m n'ụlọ nsọ ka nje dozie akwụkwọ m dọbịa n'obi. Afụrụ m ụlọ. Ị na-asị m agwara m arabachikwu ebe. Kedu ihe nụ? Gịnị ka unu nọ n'ihe nwa? Gịnị ihe na-eme ụmụaka emekwu ọnụ na okwunu?
Anụrụ m ụmụ nwaanyị na-abọ na-ekwu ya. Na-ekwukwanụ gịnị? Dịkwanụ m anya nụ. Mama, anụ m ya. Gịnị ka anụrụ ife nwa? Kezi ihe na-eme unu? Ịnụrụ ya. Gịnị ka unu nụrụ ihe a na-ajụ n'unu? Anụ m ya. Gịnị ka ihe unu nụrụ ihe na-eme ụmụaka? Ịbịa ka ọ nwunye m ka ị na-ekwu kịta nwunye m bụ okwu. Anụrụ m ọ papa gburu nwanne ya nwoke. Chineke pịakpọkwa gị ọnụ. Aragbachi gị ntị. Nna anyị, ike abụrụ ihe ara ịgbachi ntị. Ekwuru m ihe ekwu. Akpati. Ekwuru m ihe ekwu. N'oge nwa bụ akpati gburu nwanne nwoke bụ ike. Ekwuru m ya. Egwu abụghị na Chekwara mụnwa ka ị na-etiri heyi. Ịgọgọrọ ndị na-akụzi n'okwe n'ụlọ ụka. Ị na-etiri m hayi. Chekwa ka mba Muslim. Ọ bụrụ na ọ bụrụ na uche m ka dị n'ebe ị nọ, mụnwa bụ akpachi ekpuchi egwu. Gịnị ụka iji awọli ji alafu mmadụ? Ọ bụ ụka iji alafu mmadụ? Nsogbu adịrọ. Ebe na onye na-ekwu n'ụlọ ụka, onye na-achịkọta ndị na-abụ abụ, etu isi eme. Unu aka gbuo onwe unu n'ụka. Onye ka ị na-abụ? Ọkwa mmadụ akpati. Emere m ajọ ihe wee nụta nwaanyị. Ebe n'otu, ọ bụrụ na ọ bụrụ ofu ife, ịmakwa ebe akpati dakwasị gị. Ka ngwa gị, ọ bụ efuru n'ebe abụ obi. Efuru gị n'ebe abụ obi. Ọ bụrụ na ọ bụ ụkwụ ma mebiri ebe ike afọ m n'ụlọ nsọ. Mana ebe ọ dị etu a, aga m agụsi ụlọ ya akpati. Chinedu, ịra akọ ya kwa ma o ruo nri ị na-emekwusi. Mana nọdụnụ. Ịgbachasịrị na chita azụ. M ga-ete gị opete. Dịkwanụ ndị ala ahụ, etu ndị ọsụ na-ene mmadụ obodo a. Dịkwanụ maka ije ọma ntị na mmadụ. Ọcha ka ọmaka. Osokwuru ma m ya na-eme pipipiri. Ọkwa ifuru gị bụ Chimaobi. Ọ bụrụ na ha na-eme n'anya na n'oge tere aka na ị ga-enweta tụcha ka a kpatiri ibe mkpuchi ya gị bụ ekwesị pụtara ụwa dịkwara apụta mgbe m mụrụ gị echekwa m ihe etogo ka mma gị ka ma na anyị ejide gị ekwesị Ijeọma, kedu ihe mere nna gị ji wee nara nwanne nwoke a na niile? Ọ bụkwa na gịnị nke a pụtakwa na gịnị kwanụ? Mana mpaka ahụ nwekwara ajọ obi o. O nwere ezigbo ajọ obi. Mba, ọ eziokwu. Ọ eziokwu. Ndị ara. Enes. Nna anyị, ehihie ọma ka ọkwa gị shi. Onye na-ekwu? Hai, Ijeọma mana ire tegoro esi. Dịkwa na Ijeọma. Nsogbu adọrọ. Anes, n'ihe ọ bụ na iwere ụmụ nwa bụ akpati na-ekpuchi onye ọma na-ekpuchi onye ọjọọ, iwere m na-akụ asịrị. N'agbanyeghịkwa ị na-abịa akọ nwa m ọkọ na mpio. Hai, ọkwa na akpati. Nsogbu adọrọ, m ga-edobe gị n'ọnọdụ ya ala. Papa! Gini,
Papa gani si wapụta. Mba, ama m na ikpuru isi. Ị ga-ajụ m ka ebe si wepụta. Ị ga na-asịrị m na wepụta. Gị na nwoke abụọ onye ọjọọ. Agwaghị ya. Onye bụ onye ọjọọ? Onye ọjọọ ka ị bụ. Roslyn, ị kpata anya ekwu. Agwaghị na nna ya bụ onye ọjọọ. Ị ma okwu ga-ekwu kịta. Ị ga-eso ife ahụ. Akati ga-eme ihe ọ nsogbu ajọ ka ị were ihe. Nna ihe m bịara biko ihe ọbụla nwa m mere gị ka ị gbaghara ya biko zie nna anyị ka ị gbaghara ya n'ihe ọbụla nke o mere gị. Ala ibe na-atakwana m abụ bụ ịbasigo mba ikwogo dugudugudugu ka efe Igbo mgbe ị na-abịakwa na-adụ m aka n'iru echekwa m na o nwere ihe echi. Ihe ọbụla nwa m mere gị nna anyị biko gbaghara ya ihe ọbụla o mere gị gbaghara ya ka ọ pụta n'ọnọdụ a. Nna anyị biko ihe ọbụla isi mụ mee m ga-eme ya. Ihe ọbụla nsị gị mee ị ga-eme ya. Ịbịa okwu ga-adabago ure mma ihe ị ga-eme kịta bụ ị ga-anarụ ije chịkọtata akwa gị ị bịa lakpume ngụrụ ofu gụrụ ịbụọ gụrụ ịtọ nwa ga-adị m m gaghị eme ya mmemme ya nna anyị gaghị eme ya. Ọ bụrụ na ịma mmie ngwa kwara ngwongwo gị naba rapụzie ya nsogbu adịrọ naba nsogbu adịrọ onye ara onye ara ka ị bụ malụkwa na Chukwu na-afụ gị o malụkwa na ihe ọbụla ị na-eme na Chukwu na-afụ gị gaghị eme ya. Imekere onye gị ukwu ga ọ bụrụ ukwu nnu ị na-aga n'ụzọ ị na-anyị sọsọ ma mmiri onye ara ndịkwana nkịta ara nwaanyị ifụrụ ọkụ ukwu ya na-ete papapapa akpati ọ bụrụ uche anya ọ na-eji ọ na-anyị pra papapa hapụkere anya ka ọ ya gbagede ofu akpati ịdị n'ụka dị n'omenala akị unu ewekwana n'iwe na mmadụ ka mmụọ na-ewe n'iwe ọ maka mpa unu ahụ ka ndị jiri ọbịa ajọ mpa unu unu ewe na n'iwe. Nne ekele dịrị Chukwu ebe ebe onye ma ihe kwesịrị ime ma ọ bụrụ mmemme ekele dịrị Chukwu. Nna m wee gbuo ọgụ mụrụ nne m nye mmadụ ka ndị na-eme gbuo ya
Chineke emewukwa m eze. Nnidi. Chukwu okike nyego m ihe m na-eri. Ebere nwa m. Ịkpọga pakapali enyi. Ụfọdụ iju afọ ọfụma ọfụma. Ebezi n'afa. Ebezi n'afa. Jedu je lie nri na-eri ji nne. Ọma. Ọmụ. Ichokoro. Abati. Nke anyị na-abịagharị ebe ị chọrọ ije. Adịbalụ mma nke anyị na-akwụjọrị ọdịkọ. Ọsọsị m ka m pụọ n'ama ka ndegharị anya enweghị ọzọ iwe bịazie. Mba ọdụ mma. Abati nke bịa n'ụlọ m n'ụtụtụ ọ dịkwa mma. Ọ dị mma mana ọ dịsịrọ mma. Asị m ka m bịakwara jụọ gị. Kemgbe nwunye m nwụrụ. Ọ gịnị mere ị ji abịa bụrụ afọ ezigbo tọọ? Abati hapụcha hakwana ihe ka nte bakwutere nte n'ọnụ. Hapụ ihe niile tara n'abalị ka ọ bụrụ anwụ. Abati anụ ọ gịnị? Abati anụ na ọgwụ agbụrụ nwunye gị. Ichokoro. Onye na-aga ugbu a Ichokoro. Mechie tọnụ gị. Ị ma na arụ aja na-anụ ife. Afịfịa na-anụ ya n'ego. Nke ọbụrụ ọsọ ma ikuku na-aga nụ. Ma anyanwụ. Onye a kwesịrị gị ji mechie ọnụ. Mana aka ngwakwa gị eziokwu. Ihe ahụ mere ka mma. Maka na anyị ekwuru m zoro ike. Okwuru m ṅụọ mmiri tobe iko. Na-ericha ya sị mba. Na nwaanyị a ga-awakpọkwa m anya. Mba akpati mepee. Kpuchie. Akpati ekpuchie. Nwere egwu ara nna gị. Obi bụ dere. Akpati egbugo nwunye ya kpuchie ya. O nwere ihe nji wee bịa kịta nke bụ nke nọ n'ụzọ. Ọkwa ifuru nwunye nwanne m nwoke. Ka nwunye nwanne gị nwoke nke ọ? Uchechi. Gịnị mere? Uchechi achọrọ m ka m bido gobe Uchechiri agịrị mekiri mọ ka m na-aba na-apụ. Ihe Abati ihe na-akụ ugbu anweghị ihe uru ọ bara m. Ị kwesịrị ịbịa gwa m ihe anyị gara eme mkpụrụ na-aga na-akụ. Cheru ị mara ebe nsi abịa. Kedu ebe isi abịa? Na ihe m na-ekwu ọkwa ifuru nwaanyị a ị mara ntị ya bụrụ ihe a na-ata ata. Ntị ya nwaanyị a siri ike chere ka bịa a na-ekwu ọnụ na-ekwu anụ. Onye nwa ka m ji wee bịa sị biko ka m gwa gị nwa bụ Ichie Okoro ka ị were akọ na uche ndị okenye batakwuo si ya n'etu omenanị amakala anị anyị dị so Abati ị na-ekwuzi dịka ọgwụgwụ a iji n'aka nri jiri aka ịkpa ma enweghị ọzọ ị ga-eme ya ga-emere mgbere ọ na-ekwu okwu ihe kpa ihe mere egbu n'oge ụtụtụ echi anọ m ebe a gbam m ga-ejiri igbe nsọ m jidekwe nke ọzọ n'aka ka ihe ọzọ a na-ekwusi Abati asị gị iri enyere m chetakwa ụtụtụ echi mba n'ụtụtụ echi ịhụ na ma emechaa ya esi ebe a gaa na nke nwaanyị aja ṅụrụ nwa aka ya ụtụtụ na anụ ezi. Abati nwụrụ anwụ na mmadụ rere shie isi. Lekwa Abati nwunye ya ka nwụrụ abalị ole a isi nwunye ya erepụbeghị n'ala ihe ọ na-achọzi ka ọ gaje bakwuru nwunye ya nwanne ya nwoke Ikenna. Arụsokwe gị iriwe enyekwene m amụ anụ ha dị anụghị m ngwa Mama, nene, mama. Chukwu ga-agwọ gị. Mama. Anes. Mama, Chineke nna. Chineke biko gọzie nwa m nọ. Biko, Anes. Chineke ga-agwọ gị. O. Mama. Nna m ọma.
Mama. Mama ụtụtụ ọma. Nne ụtụtụ ọma. Ọjọọ. Ka meta. Ama na ị na-agbake. Gịnị ka unu bịa ime na be m? Ka ihe unu bịa ime na be m? Ihe ọjọọ niile unu na unu mekọtalụ wee kọọ nwa m ala. Unu na nna unu bịa eche nwa m ọchị ọkwa ya? Ọchị ka unu bịa eche nwa m. Ma ọ bụ otu anyị si chọọ egosi. Ọkwa ya? Obiko gbaa. Ọchị ka unu bịa eche nwa m. Ọchị ka unu bịa eche nwa m. Mgbasị nu be m pụa. Pụọ na be m. Tupu mba n'ime ụlọ wee menye ụlọ egwu. Ụmụazị eji ọbara ọjọọ wee mụ. Si nu be nsusu pụa. Ụmụ ọjọọ. Mama. Honest. Mama. Honest. Mama. Nna. Mama. Honest. Mama. Ozugbo nwa m. Chukwu ga-agwọ gị. Chukwu ga-agwọ gị. Mama. Chineke biko nụ. Gọzienụ nwa m nụ Chukwu biko. Biko. Honest nwa m. Honest nwa m. Mama. Honest nwa m. Chukwu nwa m nụ biko nụ. Biko. Honest nwa m. Mama. Ozugbo. Chineke ga-agwọ gị. Ozugbo. Chineke. Biko. Zọpụta nwa m nọ. Oh wow! Hey! Uchechi! Uye mkeki. Tieni ikuku n'iru gani. Ifikosi. Nsogbu ya biko. Ka kwe ka o si wedere m na mma. Biko. Esokwa m ka m kọsatụrụ gị. Ejisi ajesie na nke okoro pụta. Abatakwa m n'ụlọ ka anyị kpatakwa na ekata dịka di na nwunye. Ya nwoke a, ị bịakwa ọzọ. Rapụ m aka biko ka m na-arịọ gị. Rapụ m aka sị m gị na onye. Rapụ m aka. Bịa nwoke a. Agụgụ gị rapụ mụ na nne m aka n'obodo a. Rapụ mụ na nne m aka n'obodo ka anyị nwụọ gị mmiri tọwa iko. Agwachagwa m gị ya ụwa. Agwacha m gị ya. Rapụ ezigbo ka anyị pụọ. Nne m. Ụnụ amụma. Nne m bịa ka anyị pụọ. Ọkwa na akpati ka ndị a na-anwa. Chai. Ọ bụrụ mụ nwụchagharị nwa otu kwuru ọ na-anyị mamịrị. Nke mụme ya bụ na eketigoro n'ụbọchị ahịa. Ebe ọ bụ na agwago m ya n'ụzọ, aka ya eti mkpu n'ime ụlọ. Ite, aka m ekpuchi. Abati! Onye na-ekwe bịa ebe a! Ike ndị mmụọ ozi abatago. Oju ụtọ eme njọ. Ike ndị mmụọ ozi. Nne, kedu etu o si adakwa? Nke ị na-enwenye ọnụ na-akpọku m ụdọ adịkwa. Egbochichekwakwana m ụzọ be m ka m wee jebezie n'ụlọ ụka. Udo adịghị. Kedu ihe ọ? Akpati, ihe si ka m bịa gwa gị bụ ka ijide ụmụ gị. Ka ijide ụmụ gị. Achọrọ m ide ahụzi ụmụ gị na be m ọzọ. Ụmụ ọjọọ iji ọbara ọjọọ dị n'ime wee mụ. Jide ụmụ gị. Ya bụ ihe si ka m bịa gwa gị. Ewekwana iwe. Mgbe ị na-ekwu ihe a, anọ m na mmụọ. Ọ dịka mmadụ anụchacha ị na-ekwu. Isi na gịnị mee? Ịnụ gị ihe m gwara gị. Ka ijide ụmụ gị alụlụ a na-anwa nke nwụrụ jide ha. Achọrọ m ịfụfa na be m ọzọ, ya bụ ihe m ji wee bịa. Adaba akọ ka isi akọ. Jide ụmụ gị o. Akpakọta eziri ike nke mmụọ nsọ na ejikwa m igbe nsọ. Ịmakwa na adị m n'ụka dịkwazie na omenanị. Ure mma. Etu isi eme gị amụrụ m na ịgbakwa ihe ị na-ekwu. Mana ike ndị mmụọ ozi nọ ndị Igbo ọsọ m chịkọnata ka m chịkọnata. Esi na ọ bụrụ na ka ị na-ekwu ihe a, anọ m na mmụọ na-afụtata. Ure mma. Ọkwa na akpati mepee ihe aba n'ime akpati emechie.
Abati onwe ihe ga-eme mụ. Anọkwa m na mmụọ. Onwe ihe ga-eme mụ. Nsogbu adịrọ. Ịma ife men ịma na adị m n'ụka dị n'omenala. Ka nje godu ka mụ na ndị mmụọ ozi kpaa. Mana ure mma. Echekwara anya. Gee ntị. Gịnị ihe m na-agwa gị? Jide ụmụ gị. Jide ụmụ gị. Achọrọ m ife ụmụ gị n'ụlọ m ọzọ maka amụ ha. Ihe ga-emepa. Ihe ga-eme ha. Gaba maka dị ọma ama. Abati. Ndị mmụọ ozi esi m ozi. Ya anaba akọ ka isi akọ. Ihe eji wee bịa bụ ka ijide ụmụ gị. Jide ha o. Chai. Ọkwa ka nwaanyị a debe ka ọmụ na-achịzi azụ n'obi m dobe igbe nsọ. Ekwenụ nwaanyị a were mma. Ọ bụrụ mụ chịkọnata ukwu a oche na onye nwe ka o ji eme pụtụpụtụ nchịkọnata ya ukwu a taa. Ọ na ọ bụrụ mụ mee alị a ka ọ bụla asịsa. Onye ọjọọ onye alụlụ ana. Jide ụmụ gị o. Abati jide ụmụ gị. Agbacha na nke. Apụ. M ga-eme everything ọ bụrụ yọkọtọ. Ya kwana nwaanyị abịa na be m wee na-abịaghị ọnụ. Ya bụ nsogbu adịrọ. Maka na akpati mepee ihe abanye n'ime akpati emechie. Mana ka nje bekene na ka nje nara ike nke ndị mmụọ ozi. Akpati nna ya akpati onye ajọ obi. Akpati nna ya akpati onye arụrụ ala. Akpati nna ya akpati onye ajọ obi. Akpati nna ya akpati onye arụrụ ala. Akpati nna ya akpati onye ajọ obi. Akpati nna ya akpati onye arụrụ ala. Akpati nna ya akpati onye ajọ obi. Akpati nna ya akpati onye arụrụ ala. Akpati nna ya akpati onye ajọ obi. Akpati nna ya akpati onye arụrụ ala. Ichokoro nwoke ike. Nna ya akpati onye ajọ obi. Akpati ọkwa ofu ije anyị esi m na obi m wee na-apụtasị ka m nwere ọzọ ruo na ka ichi okoro ka m mara ka o si wee nwoke ike igede odogwu mmadụ ngwanụ ka anyị gbabazie nụkọ nwere enwe ihe na-eme m n'obi m rikom fikom yaga obi ọ dịka obi chọrọ ikwopụ m ekwu. Ọ dịkwa na mma. Olu chi ga-esiwe nọrọ ebe ahụ akwụkwọ na-achafu n'elu. Eberechi nwa Uchechi na-aga akwụkwọ chachara ikwesịrị ime egbu hapụ ya ọ nọ n'elu na-ere. Ọ ya ka m sị ka m ihe ebe ọ bụ na mụ na gị na-abụjere na nke nne ya wee ekwe nwee nwaanyị na-agwara mụ na gị na okwu dịkwa mma mana ịma na ngwa ahụ obi akpọkị nkụ kereti m ga-esi mekwa kere ihe webu kpọrọ akụ enweghị ọzọ a na-eme ihe ga-emeziwo gabịa zo saa onweghị ọzọ dam ya bụ zo dam mebie ya dam ọkwadị na nwa ahụ shi ọnwụ nwaanyị nwere ntị ọlọsịgo akpati kezi ihe na-eme iji ya n'aka na ejiri n'aka ebe ichekoro ịma na nwa a na-eshikọ ọnwụ ọ bụrụ na o shikwe n'ọnwụ ọ mpịachie nke epechisi ole kwere ihe ị ga na-eri ị ga-eme ya ha gwara gị zo zaa ekwughị dị ka ihe ichekoro ngwalị ka aba n'ime mba ka anyị gawa na nke Apolonia ebe anyị ga-eje ngwanụ isi gbadoro ka jere bịa ịma na ijego ịma nwaanyị a na-akpa apụ ọnụ ya ajọ ka anụ ya na-esi ọwọkwa erukwa ebe a bịa gawa n'azụ nọ ịhapụ m ebe ọbụla nọ n'otu anaghị egbu oge n'ụdị ihe a iru ala mgbe enyo ha ala gbagagba ya ga fu ewela olulu ọga ya ịgara igbu ya mgbe mmechi ofe anya ma nke na-erụziri ụzọ gba ihe niile ahụ kwụchichiri ụzọ ihe na-ekwegada gwogwo ihe niile aba ebe ọla anyị na-aṅụtọrọ anyị na-atatọrọ bịa ịma na
ihe asị ọkwasị ụmụ ya tụrụ ji tụrụ mgbọrọgwụ adịghị ama ama mgbe onye nwe ubi ga-abịa ihe ji wee na-agwa gị ihe ahụ adịghị ama ama ịma na ị nwere ọnụ ọjọọ ọnwụ iru ebe a ga-ejele nwaanyị ahụ aka anya n'ukwu ochie ọnwụ ya kuchie mkpuchie ka bụ ụmụ anyị niile kekwere nke ikuchie nke akuchie nke olekwere nke ọkwa maka nke m ka m kwe na-ekwu agakwara na nke m maka ikuchie nke m mụ atọpe ya maka nwaanyị otologo itie ka anyị pụ abụ nwaanyị otologo bụ ọsọsọ Chukwu nke igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị otu nwa si dị Chukwu nke igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka Isi enwụnara m nne m nekwa na ọbara mgbanye elu nne m dịrị m ndụ ife dị mma m ga-egoro gị moto goro gị nnekwute ọgọdọ mkpụcha nne mma eduga gị ebe ọkụ na-enwu n'elu ife dị mma echezi na echichi nne m sọsọ ofu nne m ji azụ sọsọ ya nne m nne emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị otu nwa si dị Ikenga ịnọrọ ihe siri ike ọgba na-agụdo nwunye m gwara anya ngwa kpachikwuchie ya Ikenga ịkara aka Ikenna nwanne m nwa anya obetuo ịdị agha rịpụrụ m ọkwa Eberechi apịgo m ya anya ekpuchigo m ihe o ji anyị mamịrị Papa! Ijoma. Chekwuru, nọrọ n'ukwu aga iyi m ebe m na-ekwu okwu ka ọ na-agazi ọfụma ite isi. Ikwere Ijoma bịakwara iji m egwu egwu. Ọ dịgo ka ọ ya adị. Ejekwana etinye m okwu n'ọnụ. Ikenga! Aga iyi! Ikenga! Ọ dịgo ka ọ ya adị. Nke a bụrụzi nke egwuregwu agụghị ọkwa ifuru nwa ara agba Ijeọma ama m na ọgbadogo ka ọ naba ka ụdị okwu were achọrọzi m ka nwa agwụ pem achọrọ m ka okwu epem ka ikuku biri ekịta ebe ọ bụla ọ dara ebe ahụ ebe ọ bụla Ijeọma daa
ya nọrọ ebe ahụ nwụọ nke a bụrụ nke gada na anị bụrụ jikere ọ dịgo ka ọ na-adị lekwe na ije ọma ebe arapụta m rụrụ Ebere chukwa. Ebi nwa. Yala nwanne. Ebere. Nna. Kedu otu ị? Ebi ọ dị mma. Ka maka m. Na-emekwa. Nne, o nwekwara ihe m bịara ịgwa gị. Iyo. N'abalị ole aka anyị bidoro chọwakwa Ijeọma achọ. Chibo. Ijeọma nna m. Ife a na-akpọ ọsọ. Ke ụbọchị ife a dị. Akwụkwọ ya bụ abụọ. Alụ. Ebere chi. Ezigbo nwa dị ife a. Ụdị nwa dị ife a biko anyị ezikwelu ndị anyị ike maka na ọ dị ọdị ka ife a bụgo kezi ụdị nsogbu dị ife a biko ebe nwa ha dị ka ebe anyị eji echekwazi biko anyị nọkwa gị n'aka emelu ụmụala chukwu anyị nọkwa ka ebe isi go wee na-eje Nna ya gara m ozi nna n'ala. Hai! Nwatakịrị mara m. Maka nne gị kwanụ. Nne m nọ n'ụlọ. Nwatakịrị ka ezi otu o si wee laa dị etu a. Ịbụrụ ọ bụ na mma ngwa Chinedu nwa m ya bịakwana dị jere gị ozi. Ejezikwana ije sọsọ gị na o nwekwe ka ọ dị. Mma. Ka ọ dị n'o. Ọbịa. Ọ dị mma. Dịka ọrụ ọ bụrụ na ịdị ndụ narụ gị kọziara mma gị ọ ga-abụkwa n'ụrụ ụkwụ ka m aka tinye kwuru ọ dị mma Papa. Ị na-apụala. Papa. Ka ị na-agbagbara m ka ihe ọ. Abalị abụọ anyị ahụbekwa gị Ijeọma o. Isi adịkwa nwatakịrị mma. Papa. Ka abalị abụọ afụbekwa Ijeọma o. Kedu ịbụ onye ara? Ebe nnukwu n'obi m ka nzuo ike. Ịbụ onye ara? Ị na-ajụ m na afụbe Ijeọma. Ị mara na Ijeọma ị ga-ejebe a na-esi wee chọọ Ijeọma. Ebe Ijeọma na-eje edobe isi. Abalị abụọ ị na-achọ Ijeọma. Ijego na nke kedu nke anarị ihe a na-akpa anya. Ijego na ahịa ya. Ijeọma nwanne gị ananife. Abụrụ m osoro m ụjọ mgbe o sara ụkọjọ abalị. Ebe ọ basị m ka abalị ịfọ afụbe Ijeọma. Papa, Ijeọma ehibeghị ruo. Kọsọrọ bụ ewu anụmanụ. Onugbu. Onye ma nke ọjọọ nwụcha tị nka na bịa ba ịkwụna anụmanụ a. Ọ bụrụ na nwa bụ nwa m, enwere m nwa chụọ aja. Eme m ya bụ iyi. Mana ọ ka m nwere ka ala eji. O nwere ike bụrụ onye ochiri omechie. Ọ bụrụ onye a. Kemgbe mbọsị ikwuru okwu ịtụpụrụ mmadụ ọnụ iliro nni ihe nwa m biko nyere m aka nụ ịmana ọzọzọ gị bụ ofe m ji n'aka kịta mfụ ụlọ anya m
Echi biko nwa. Adam biko kwuo n'okwu nnu. Biko nọ nne ka m biko. Tigwa nnu okwu nnu nwa. Ụtụtụ ọma. No. Ko ị na-achọ? Abụ m onye ọzọ ma Chineke. Afa m bụ Onyekachi. Ife mmemme gị. Onye nwe anyị nke bi n'igwe zitere m ka m kpeelụ mmadụ ekpere n'ọma. Ifugonianu, kele dịrị Chineke. Nwa m atọgbọ kemgbe mkpụrụ ụbọchị 3. Ọ tụpụrụ m ọnụ oliro nnu. Ọ ka o si wee nọrọ na nke ọnụ. Biko, ka ị nyere anyị aka. Chineke zitere gị. Bikwasị ya n'isi. Ọbasi bi n'igwe ọmama amasị amasị n'ụbọchị nke tata ị ga-eme ife ukwu gwa anyị ife iji wee bụ Chineke nke na-agwọ ọrịa trimakata bata bakuterita sasa bikata chopese anyị ekpe n'afa Jizọs anyị ekpe n'afa Jizọs amen. Nne ka m na-ekpe ekpere a n'ime mmụọ onye nwe anyị kpughere m ife nzuzo onye nwe anyị si ka m gwa anyị na-efelu nwa ya ọgwụ wee napụ ya ife o ji aza nwaanyị n'ike nye mere m ife a mana jide obi ya aka ịnụgo kwunye mere m ife a jide obi ya aka nwa okwukwe n'okwukwe bụ ife anyị ji ebupụ ibu wee na-asị na tupu ụtụtụ echi na nwa anyị nwaanyị ga-azụ kelụ gbakelụ nwa mma Ọfechukwu si mba febere Chineke aka febere ya aka ngwa ị na-enye anya ọfụma ịnụgo ka nkụnye ka nnaba ekene dịrị onye nwaanyị dịkwala unu ngwa ọ dị o Rama. Ekele dị Chukwu niile. Ke ihe ọ? Rama biko baa n'ime ebe ụlọ ebe a idupụta m Ijeọma. Ị bịa ka ị gwọọ nwa m ala ịkụrụ ya ka ọ ka ị bịa ka ị kpọrọ Ijeọma ke nke ị bịa gwa m aghọtara m. Esi gị baa n'ime na dupụtara m Ijeọma ọsọ mma bịara ịgwọ nwa ya ara ichere m ebe igwe egwu biko dupụtara m Ijeọma bido obodo biko. Iche na amara na ọ ga igburu Ijeọma. Iche na amara na ọ ga igburu Ijeọma. Igbugonu nwa gị nụ iwebe woluzie ịwọ wee sị na m debere Ijeọma na be m. Igbugo na-eje irugwa ụmụ gị na ọ ga igburu Ijeọma. Uremma ife ga-enye bụ mkpụrụ ụbọchị 3 ọ bụrụ m afọ Ijeọma nwa m agbakenye gị gwa gị na akpata dị egwu ụkpụrụ ụbọchị 3 ọ bụrụ na m afọ Ijeọma nwa m ọ ga-adị egwu agbasị ya akpata isi be m pụọ onye alụlụ ana ogbu mmadụ ị na-abịa ka ị chọrọ bịa ka ị kpọrọ Ijeọma nụ sibe m pụọ nwa gị na-agwa sibe m pụọ onye ọjọọ mmesie gị onye ọjọọ sibe m pụọ sibe m pụọ onye alụ ị na-achọ Ijeọma ọ bụrụ igbu gị Ijeọma ije gwa ụmụ gị nụ onye alụ sibe m pụọ yoo ekwensu ị na-achọ Ijeọma ọ bụrụ gị nwa gburu eje gwa ụmụ gị nụ ma mara ihe ị na-akọ Mama, I want to know if you feel when I'm not a ajọ nwoke a fụrụ mbido gwaba m okwu o si ebu ife m weta ịkụ nkom ya na aka nwanne gị ahụ akpati dị na ya ajọ nwoke Chineke
Efifi ọma. No. Kale kono ba. No. Ayo la fuma. Ebele nwa. Nne. Onye kochuka bele gị. Oh. Ndewo. Ndewo. Chineke gozie. Chineke bụ agụ. Ala papa. Ekene Abraham nwa ka ọ dị. Ekene dịrị Chineke nke bi n'igwe. Kezitel m n'ụbọchị afọ. Mgbe ekpeli ekpele wede. Ama na ọ dịsigo. Ọ dịgo na. Ama na ọ dị. Bakunye na baka. Jehova kusu nine kendi aya. O mama masị eze na-ekpelu ka ọ bee onye nwe anyị ndị si anyị ọ bụ na anyị bulu ibu a anyị bịa n'ịga napụta anyị ibu a ka ọ dịla anyị mfe ekelekọkwa m nna nke bi n'eluigwe otu si wezọpụta ada anyị nwaanyị a na nrịanrịa nke a etinyere ya n'ahụ. Ijoma jinu an ma nata benjeli ne toni na nata le ku ijoma da kuri nínú mo o fe joma ti bumbu e ta ko so pa ti ba ijoma be wa wo ni room iya ko be gide mi chokro mo e da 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 ijoma koto si airu ijoma e na rum ni chokro ijoma ebugo kambia ịma na nwere asịrị a na-ebugharị n'ime ogbe ọgụ agburu Ijeọma nwa gị chokro rapụ onye gburu Ijeọma na onye gburu Ijeọma ihe na-ekwu na Ijeọma emerugo ma ruo amara m na-etu aka ọ ga-esi gụ agburu Ijeọma nwere ike ọ bụrụ na ndị mmụọ abịa gị ije isi gị hapụsị onye gburu Ijeọma mechọrọ nwe eme m Ijeọma egbugoro m ọkụ Ijeọma Bye, never. Bye. Onye na-ekwu? Ọmụwa. Ndewo. Kedu ka ime? Adị m mma. O nwe ife dị m mkpa. Ụmụ ofu nwoke na-achọ a na-akpọ Ernest. Ime onye ọ bụ. Ime ebe Fadi. Eziokwu. Biko. Ị ga-eduga bụ nwa ebe Fadi. Ngwa ka ije. Ka m mechie. Mechite. What did I say? What did I say, Manolia? Who's your Mama, ole mgbe ka ị ga-anọgide n'ọnọdụ iwu ala
Gebia. Kenapụta n'nwa m. Chineke napụta n'nwa m. Mama lele. Ebe na-echi kedu. Ike ji agwọ ndị agha, ike si n'ọbara ya, ike dị n'ọbara ya, ike ji achụ ajọ mmụọ na ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya, si ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya. Ripkatakara kwụsịrị maka hụ. Erimabababababa chitekatapa. Lepatafasapụta. Anapụ anyị n'afa Jizọs. Anapụ anyị n'afa Jizọs. Anapụ anyị n'afa Jesus. Anapụ anyị n'afa Jesus. Were anyị n'afa Jesus. Were anyị n'afa Jesus. Were anyị n'afa Jesus. Anapụ anyị n'afa Jesus. Were anyị n'afa Jesus. Were anyị n'afa Jesus. Amen. Daalụ Olisa nkedi. Adịghịkwa mma o. Amen. Yes. Otu angwa dị ọdụ. Alex. Hey! Hey! Jesus! Hey! Alex, you want to go? Hey! Chineke! About to allow you. Hey! Alex, Chineke, Mama, give me out of power. Alex, you want to It happened to me for them. Whoever can Sanarika. Mbano. I told them I can't want to put also. Macamadi Ibo now. What I give you the Pacheri Joma. A while back, I'm going to make another honor. You don't want them. You did a guy for Kamu. Hey! Ijoma biko. Akwa mu abun na Ijoma biko. Ama iwo ma. Ijoma biko budem. Ijoma biko budem. Ijoma biko. Biko budem. Budem mo pa biko. Agi. Hey! Ewe, otitiri aba. Ijoma biko budem. Otitiri aba. Jetinges. Agi. Hey! Ijoma. Agi, ikega. Atitiri aba. Kede tu se. Atitiri aba. Egu wa ko dege. Atitiri aba. Onye na-agwọ ọrịa ekene dịle gị Olisa nke igwe onye na-agwọ ọrịa asị m ekene dịle gị Chineke nke igwe nke na-azọpụta anyị otuto dịle gị Chineke nke igwe onye na-eme mma ekele dịrị gị Chineke nke igwe nna ka anyị na-ekpelo ekele dịrị gị Chineke nkusu nneke ndị ya papa m agada nke gbachiri ụzọ nna masị nna asị gị n'ugbu a onye nwanyị ka ime amala ka ịzọpụta nwanne anyị nwoke a nke arụ na-atụrụ ya aka ụbara ya aka ụbara ya aka ụbara ya aka akpati asị m kwupụta njọị ka onye nwe anyị dị ike gbaghara gị akpati
Nne m Uchechi nwanne m. Ke ka imekwanụ? Dịkwa mma na ọbịa ka nne eche. Nne be m. Asị m ka m bịa ka nne dị nwa. Ka m bịa nye ka ome. Anyị apụtago n'ụbọchị taa nne m. Chineke na-ala ekene. Afịa ka m si eje ngote ihe anyị ga-esi kọnyọ. Ka anyị lienu. Ọ dị mma. Nne m. Ị na-anụkwa nke nna m? Ife m. Tupu ịma azụ. Na akpati nwanne di gị ekpu gị isi. Alụ, ọ kpụ isi. Ya ịnụbeghị ya. Akpati onye melu m debe m n'ọnọdụ a. Ị mana Chineke anyị a ada alarụ ụra. Ọ da alalụ nne. Ọzago m ekpele. Ọ da alalụ chaa chaa. Ụka onye ji wee manyere mmadụ ka ya eji Ọ ife ọ. Akpati, kwupụta enjoy. Akpati asị m kwupụta enjoy. Akpati, nwayọ. Wetu obi Akpati. Wenu. Ukwe ihe wee si okwu. Ọkarịa. Wetu obi. Akpati. Akpati kwuo enjoy. Akpati kwuo gbaghara ịnụgo. Mba rapịa. Ọkụ karị. Get into no with Tony. Agabeku. Abụbụwa bụrụ ike na nwanne m. Agabeku. Nwa nwoke na-abịa nara nwa m agịrị ya na-abịa esuru ọdị n'ukwu nwa m. Ọ bụ nwa mere ya nest adesi wee na-ayị ara. Ọkụ karịrị. Nwa Uchechi mgbe ọbụla nkwu ofu okwu ibu a. Amụwa m enwe Uchechi ihe ọ dị anyị ma bịrị nyachie ya. Ejere m enekwe chio. Ewo. Apa di Ciokoro na bayo ninja. Agen Ciokoro. Kina kota na. Apa kana ya? Daga ice cara. Ay, katiku. Ojo ti chire kare kare. Ay, ti chire kare. Otu ọ bụ na ikwupụtago enjoy ọrịa niile ga-ana n'afa Jizọs. Ọrịa gị niile ga-ana n'afa Jizọs. Ọrịa gị niile ga-ana n'afa Jizọs. Anyị ekpe n'afa Jizọs. N'afa Jizọs. Ọ dịgolo ịma n'afa Jizọs. Ọ dịgolo ịma n'afa Jizọs. Ọ dịgolo ịma n'afa Jizọs. Kụbara ya aka. Aka mara mma. Aka mara mma. Kụbara ya aka. Aka mara mma. Kụbara ya. Ekele dịla onye nwe anyị na keti ike odogwu n'ahịa. Jehova agada gbachiri ụzọ. Daalụ nna m. Daalụ. Enigwe gbagburu ya. Egbe enigwe gbagburu.
maka na ọ pụtara na ọ nwere ife ọjọọ onye kwupụta nji ya agba ya. Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị ụwa otu nwa si dị Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị ụwa otu nwa si dị Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị ụwa otu nwa si dị Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka nwale otu nwa si dị ụwa otu nwa si dị Chukwu gị igwe biko anyị nọkwa gị n'aka emelu m ala Chukwu anyị nọkwa gị n'aka